Adem ụmụnne m ndị Imo, ụmụnne m ndị Igbo nke onye chiri na mgbede a ya zelu ebe ọ bụla ị nọ na-anụ olu m. Asị m ka m nye unu reaction from the video ndị TVC News posturu wụkwanụ ebe a kwuru na the National Open University Study Center enwere n'Imo Steeti nọ n'ehime mba nnọọ na a ga-ejizi emelu IDP training camp, training center. So I expatiated more on it, kọwara ndị be anyị exactly ihe a na-akọ maka na ụfọdụ ada aghọtacha asụsụ bekee a na-adị na-asụba ma asha na ashị na-adọba mma n'asụsụ bekee. Ihe m ji tụrie ihe n'asụsụ Igbo ka ụmụnne m ndị Igbo, ka ụmụnne m ndị Imo ghọta kpọmkwem ihe melụnụ. Ọ dị mma. Frank Ibezim, the former senator Okigwe zone, mechaa kpọọ sendekwarụ m press release which I have already posted in this page. Of course, ọ bụrụ na ị follow m today, ị ga-ahụ ya with the first thing post through today. Press release. Ọ bụrụ na ị gụọ ya ọfụma goda ya, ị ga-ahụ ebe o kwuru na onweghị ndị IDP a ga-eshi n'ugwu na mgbago ugwu ebudata n'Imo steeti. No mistake the reporter. Na reporter mee mistake je were picture ndị IDP na mgbago ugwu tinye ya na picture news a na-agụ n'Imo steeti. So no mistake the reporter of TVC News. So ka anyị nye ha benefit of doubt. Ka anyị kwete nọ eziokwu. Ama m ihe m ji ekwu ya, ka anyị kwete nọ eziokwu. Ebe ha pụtagosi mba na onweghị ihe dị otu ahụ dịnụ, na onweghị ka a ga-esi si na mgbago ugwu kpọrọ ndị gbara ọsọ ndụ kpọdatara anyị n'Imo steeti. Because n'Imo steeti anyị nwekwara ndị gbara ọsọ ndụ. Izombe anyị nwere ndị gbara ọsọ ndụ. Ọha ji egbe ma anyị nwere ndị gbara ọsọ ndụ. Ọsụ hite ụkwa, ụmụta nze, okporo ọlụ anyị nwecha ndị gbara ọsọ ndụ ebe a. Ọkaigwe na onwe ya, ehime mba nọ na onwe ya, anyị nwecha ndị gbara ọsọ ndụ. So achọwa ndị gbara ọsọ ndụ ma ndị refeju anyị nwere ihe n'Imo steeti. So according to ihe sinetọ kwuru, ọ sị na ọ maka ndị Imo, nọ ndị Imo ka a ga-enye that training. Ihe o kwuru, nọ ndị Imo ka a ga-enye training a, na ọ bụghị ndị ugwu ka a ga-esi na mgbago ugwu kpọdatara anyị n'Imo si ka enyebe ya training. Nọ ndị Imo, especially ndị ihe a metụtara, ma ebe a gbara ụlọ ndị mmadụ ọkụ, ma ebe e nwere unknown gunmen, ma ebe ndị ihe niile ndị gbara ọsọ na this and that, na ebe ahụ bụ ebe ndị Imo ga-anọ enye ha training. Anyị wee nabata ya ka nke ahụ na-egwu. Kọmishọna si na ya kọmishọna for information emelụ mba, emelụ ụgha wee buru bata 18. O nwere ka emelụ mba si kọwarụ ndị Imo anything about the IDP training center. Before ihe si Abuja rute Imo State, it behoves on the government on ground to sensitize the people. Otu esi eme ana m agwa unu na this governance nọ n'Imo State ndị amara ihe onweghị ihe ndị achị na ọchịchị. I keep saying it. Onweghị ihe ndị ama from onye isi ha toro onye ọdụ ha, onweghị ihe ha amawu governance. I'm telling you. Normally, ọha nwa kwesịrị sensitize ndị Imo before federal government ekwuwe na national television. Ha kwesịrị sensitize anyị, si anyị ụmụnna na amakwa otu ebe a sịrị dị, onye ọbụla ma otu biya dị. Ngwadekwe ihe a na-achọ ime na ehime mba nnọọ na ọkwa ndị refereju, otu a na-eche akpa ndị refereju ndị nke Imo steeti bụ ndị anyị trenu ebe ahụ. Anyị adịgodo away so that video pụtazịa we can. Daalụkwa ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, ekene nwaanyị. Wesi ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na mazụ anwụ na nke echiri onye azụ. Onye nna n'onye n'ụbọchị nke tata bụ MAP eziokwu bụ ndụ 1 in Biafra land. Biko ife onyonyo kịta, biko tag anụ Nonsonkwa, send elonia to Nonsonkwa. All the very important, all the very and urgent important, either ni send area or you tag anya. Now the reason you webete njene send Nonsonkwa this message, amam na yini nege that very ifo onyonyo kitome. Na mbido Nonsonkwa ka ngwago digi, I'm totally disappointed in this rubbish vomit from Onogi. I'm very much ashamed of what just come out from your mouth. Ikuzili okwu na nke ikpeazụ a ka obele nwa. Now, Nonsonkwa, according to you, is na ndị akpọ gị wee sị gị na the IDP camp abụlọ for ndị ugwu, not for ndị Igbo, not for ndị Imo State, and not the journalists, the newspapers or whatever, be any present or the matter well. Nonsonkwa, with the level of your exposure, with the level of your knowledge, with the level
of you in Nigeria and Igbo politicians, you succumb and you believe in such garbage, then Nonsonkwa ijiri aka gị wee pụta nwee the mind wee kunye your phone gbanwoo your camera wee vomit this kind of nonsense vomit. Nonsonkwa ka njukene gị ajụjụ. Enwe IDP camp n'Imo State ka edi law gwa gị n'ọsọsọ ndị Igbo ga-anọ na the IDP camp. Nonsonkwa ka njukene gị ajụjụ kedu mbọsị ndị Igbo mbidoro build IDP camp n'ala Igbo. Nonsonkwa ka mbọsị ndị Igbo bidoro seek refugee n'ala Igbo. So Nonsonkwa, with the level of your knowledge, that is the strategy to put you aside in order for them to establish that very IDP camp. Now, here is just to make us to there. Once it is established and the stamp on, we have lost everything, because you cannot go there to control who is in charge or who is in there. Nonsonkwa, once again, I'm totally disappointed in you, because you're supposed to stand on your ground, making sure that never anything about IDP camp. But the rate, now let me tell Biafrans, most especially in Igbo, 3 things can mel observe niha Nonsonkwa na here, and the 3 things may Nonsonkwa ojueme this video. That 3 things is: 1, either Nonsonkwa have been they have threatening him, and he succumbed to their threat, and they started campaigning for them. Or Nonsonkwa have taken bribe as a politician he is. Or Nonsonkwa have been brainwashed. These are the 3 things I saw that played out in the video Nonsonkwa did. Kanjua Nonsonkwa majuogi. These people who now organizing this IDP camp na Igbo. Why na ha MLO organize iwebete company or federal government project na Igbo? Why not the same people enweliki organize to stop the insecurity naga on Igbo? Nonsonkwa, do you want to tell me that Nemaho, the people na cause the insecurity? Nonsonkwa, IDP camp ndị Igbo ga-anọ ya ka the benefit ọ ga-enye ndị Igbo. Nonsonkwa, you are now rejoicing and you are encouraging the same people to displace your own brother so that they will go and stay in IDP camp. Nonsonkwa, you really disappoint many. You really disappoint. And that's don't listen to this kind of garbage. Because these are the strategy that actually capture Igbo. Anything Makbolia Igbo IDP camp, Makbolia the North, is totally unacceptable. The Nonsonkwa ngiwa for ndị Igbo ga the statement of Yerima Shetima. Yerima Shetima said that if the Igbos, the Southeast, reject the northern refugee in Southeast, there will be war. No gugada that they will nahaga chita chinyelani. So Nonsonkwa, you will brain to understand that these people just want to calm you down to achieve their goals. I'm totally disappointed. All the respect I have for you, you just destroy them with this your particular video. To be honestly, I am totally disappointed. Now, ndị Igbo, gee ntị, listen and listen attentively. Gee ntị ọfụma. Ha ga-eji no Igbo IDP camp. Onweghị any law ngwa gị that na establish any IDP camp that no this particular people ga-anọ there. Once established ndị Igbo enweghị ndị Igbo anaghị anọ IDP camp nwebele ebe ọ nọ na history. Highest na enwere ike the first day eje kpote to akwọ some ndị agboro ịma agụ dị n'obodo akwọ ha ụgwọ aparade ha, the next day ekpopụ ha na be nna ha ekpobetezielu ndị ugwu. At that point onweghị anything ị ga-emenwu because it has already been established. The only chance anyị nwere kịta bụ making sure that it will not be established, not to talk of whether it's ndị Igbo ma ọ bụ ọbụla ndị Igbo. We must reject it. Totally rejection. And ihe abụla fight ndị Imo soso. Ihe ga-abụ fight both Imo, Anambra, Ebonyi, Abia, and Enugu. We must come together and fight it. Anything that ga cost time to stop it, we must do it. Kitabu is either now or never.
ndị anụ ajụlokwa egwu ha na-awụbata anyị ime ka anyị ghara ịkọ nka anyị. ihe ahụ ndị ga-ekpobata na da kampụ is Fulani foot soldiers. Gịnị ka m kwu? Fulani foot soldiers ka ga-ekpobata there, and once they come, they will study and monitor all the activities in ala Igbo, so that onwe ka o jikwa kpakam ha nwee bidogodi from ha nwee burugodo ụzọ chitagodo chinyela anyị ka anyị ga-eji zọọ onwe anyị. Achọrọ m ikwu ọtụtụ okwu, gekwanụ ntị. Fulani foot soldiers ka na-ekpote ọgwụcha ka ọra m n'ọnụ. We say no to IDP camp, we say no to Fulani camp. Nonsonkwa, kpachara anya gị, lie adụmadụ onwe gị bifo nkịta ịkpa agbapịa gị anya. Ị na-aka inyo. Ndewo nọ, aka m bụkwa nwanne unu nwoke MAP, eziokwu bụ ndụ 1.